bana bagwata ayo batanu na gwata ayo jabe sini fite wandeme ajesu todo nwa agara nya bala kona nwa agara no biye de sale sale ibutu na gwake achi ficha kone Sunday nwazo ma na egwu anyị bụ obi gị ka ọ na-abịakwa agbaka m mba n'ọba ego nni n'ọgaranya na ọ na-esi na Chukwu mmiri ụgbọ na-eji sarụ ọkwa onye ka ugo ji suku o wee bala ugo n'ife Igbo si n'isi ga-abụ eze dị n'ụwa ọ bụ nye ga-abụlili eze onye chimele eze na mmesali n'ọka bụ eze ya na obele nwa si agọtezi n'ifiteje mba Chukwu gbụnyere ugo n'isi Biafra umbrella niile na anyị tụrụ ya ochichi wee tụọ ya eze dibịa 1 na United Arab Emirates chairman anyị jem ọnụ ebubere Chukwu ụzọ na-agwata agaranya bụ ihe dị salizali okwu egwu sali ṅụghị nke izizi na-agwata ezi n'ibite eze ụzụ anyị jesute maka ngwa anyị chifi iche akụnle ngwa Chukwu kwalụ agwata obodo bilie nuo anyị jesute maka ngwa anyị chifi iche akụnle ngwa Chukwu kwalụ agwata ibutu na-enwe kodogwu nwe Chukwu kwalụ agwata eze dibịa na Biafra umbrella ngwa Chukwu kwalụ agwata ofu nwere dị ebubodogwu Chukwu kwalụ agwata Sunday nwazuma ngwa Chukwu kwalụ agwata ezigbo nwanne ijele wadwa ngwa Chukwu kwalụ agwata ezigbo ibutu na-agbake ọgaranya bịa dọcha nwanne m obodo ka izizi na chaja akwa ihe nwanne ka anyị na-emezi aka na-etikwa masị Michael nwere afọ osulu gị ọ sị na ịba ambassador of peace onye udo onye na-eme ife nwanne ịdala gị kose n'ụwa n'isi nwanne bụ ofu nwanne m ambassador of peace n'ogwu nwa na-agwata onye kwere ezu na kasị m kene gị odogwu n'ịbụ ambassador of peace ị na-eme ife nwanne na chacha ị na-eme kose chacha Chukwu wee necha gị anya n'obi were akụnụba wenye gị si gị nyebere ụmụ ogbenye aka na ndị ka mma na chọrọ ego igbutu na-agbake ọkwa gị bụkwa Chukwu kwere agwata ya ole nwanne gị ọṅụ jụrụ m n'obi na Chukwu gọziri nwanne m ngwa Chukwu kwalụ agwata ihe onye na-eme n'ụwa nwanne m nyakwụba aka ya ọtọ onye Chukwu ga-emere ebere ka ọ ga-emere ebere agbaka m maọbụ ego nni n'ọgaranya na-esi na Chukwu ihe ọsala ụwa mebe isi na-bụ eze mechaa na ọ ga-abụlile eze nwanne m na m kwuru ya na mbụ nkọbi ifodogwu mere chiga bụ n'ọnụ ma ga-akọcha ya ma ncha mana freedom fighters na basi m kenele ya odogwu put call go answer 1 minute anyị azaghị aza ikinesi nwanne m ugebe n'aja n'anyị fụrụ gị ololo nwanne m onye kachi ngene ọnụ na-ekwula anyị na Biafra umbrella kenele gị ndị Biafra umbrella niile si eze dibịa n'ịgadịla anyị Igbo brothers na
Anadi chama chipo onye kuna n'ụwa chipachite Maxi Michael anyị karịrị gị aka na-etikwa nwanne m si butu n'ịgadịla anyị agadi nwaanyị nọ n'aka ka na-egwu ọmakwa amụlị igba n'aba na mmesa na anyị ga-abịa ọzọ ọbọla ya ka nwanne m si m keleli okoyi ya nwa na-abọ mbọ n'echi ya oligolochie oligoloje koyi m si m keleli ya egbosa ọnụ gị fine kwue Bakrat ojubazo anyị ga-na nnukwu mmanwụ gbakala na mama nwanyị eke ya ku adịka aka anyị chụrụ igwe nyọsọ ijele waduwai nwa nwenede odogwa gbasọgụ na mụrụ nne ji sasụ mụrụ kasị edem nwanede nne biligwe n'ihe omimelu mụ na-enyekwe ụwa niile nọ n'ọnụ nwa gị egwu onye si na mmiri maka na mmiri ọ na-ebilo ọlọbalije ka nnaba na mmesa na anyị ga-abịa egwu anyị bụ egwu amana egwu anyị oje mbebe aka na-eti mgbada